ya Igbo be anyị ka eji ya zelu ọka nwanne gị nwoke Maazị Ezeaku Ejiofor ọzọ Igbo ndụ 1 worldwide. Anyị niile na-anụ ka o si akpọtụ tata n'isi nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu. Onwe bụ Maazị Ezeaku Ejiofor enwere much to say, mana ihe na-agwa Igbo prominent men, our Igbo politicians, our Igbo billionaires, ndị ọnụ na-eru n'okwu ndị Igbo, ihe Igbo jide ebube gboo dike na ọgụ ụnọ bụsị ihe dike rụrụ achọba dike. Se nna agwa ụnọ bụ ụnọ bụ ndị gọvanọ, ụnọ bụ ndị sinetọ, ụnọ bụ ndị nwere ọnụ n'ala Igbo. Gọọmenti na-ene anya, ọ ya abịa kpọọ Tinubu na fonu ọza gị, ime invite na nwere ihe na-eme ọbịa, o gosi na ị nwere ọnụ n'ala Igbo. Ebe na-agbago nkịtị ka atọ Nnamdi Kanu nga. Chetakwa na ada egote nwanne n'afịa, onwe ihe megide ka egote nwanne n'afịa. The case Nnamdi Kanu dị very clear na ndị ugwu, ndị kpọrọ nwa terrorist, ka the same government na-ayọ biko ka emeke a peace with them, mana onye Igbo enwere ọnụ okwu, anwụrụ ya, atụọ ya life imprisonment. So biko ka nna ayọ ọnụ watch mgbe na-eme the lawyer interview, aka ya eje court of appeal. Ogo na nwe ebe Maazị Nnamdi Kanu nọ meju unu bụ ndị Igbo, ndị governors, ndị senator, ada esi okwu n'iro, ada ere nwanne n'ama, unu gbaalụ pụtanụ nye n'aka na court appeal anụ a ga-afaịlụ ka anapụta nwanne anyị nwoke. A na-atụ ya life jail. Ịhụ Maazị Nnamdi Kanu na ala Igbo ka ọ nọgide na mkpọrọ nwụọ, ọ dị mma. Life jail ya atụ ya bụ ka ọ nọgide n'ime mkpọrọ nwụọ. Ana m ayọ unu bụ ụmụnne anyị, nweghị onye Igbo taata obi dị mma, emegidekwana anyị, egburu anyị n'agha, anyị bụ ndị emerie n'agha, egburu anyị ka na-egbu ọkụkọ. Nweghị onye Igbo obi dị mma, and that ideology of Biafra abago n'isi onye ọbụla bụ onye Igbo, ma gị nwa na-anụ olu m rapụsị ihe na-erite n'aka Naịjirịa. Bọsọ ọbụla mmadụ tetere n'ụra, the idea ịgwa gị n'Igbo onye Biafra Naịjirịa na-eji ya kootu gị kootu, ọ dị gị n'ime, ị na-awụta onwe gị azụ na ịbụ onye asụdọrọ ọkpa n'elu, that n'ịbụ a slave, that you are being trapped upon. Ihe a the ideology ma mgbu ya, ịma njikwa na-egbe kwụsị ya. Igbo nkwụsịgodo okwu atọ ịpụta gbuo m echi maka na mkpụrụ okwu a, ọ bago na ntị ụmụaka, ụmụazụ a na-etolite. Sị na nwata chọba nke ọ bụla ajọ nwa. Ihe nna yọ Igbo governors, Igbo senators, ọ gwa n'ebe a ka eji ama na tribe nwere agba. Ide azọ Nnamdi Kanu, your tribe ka ị na-azọ. Unu n'ebe a na-acha as governors, ndị Fulani na-egbu anyị. Ụzọ wane be anyị is no go area. My own sister, nwunye m, my own wife, nna anọ na be anyị, nwunye nwanne m nwoke, nwunye m ka ọwụ Fulani gbagburu ya na Adan, ọ bịa sọ Ọnịcha n'ana, di ya nọ Mgbuka Obosi. My own wife, he was shot down. Be nna m a na-agụta ọnụ, Adan a na-agụta ọnụ. Ugwu Ijoro na-abịa, ha bịa chụọ the whole village ọsọ, gbaa ndị agbala ka nji. Ọnụ bụ gọvanọ ọsọ anyị na na-ekiri anyị. Nigeria na wọkụ dị mmadụ kpoo okwu Biafra. Nigeria na-arụ ọrụ ihe adị mma. Onwe onye na-asị gị bịa napụta Nnamdi Kanu, bịa napụta ndị Igbo. Unu nwe step in na the case of Maazị Nnamdi Kanu bụ step in for ndị Igbo to be proud of themselves. N'ihe ndị Hausa mee n'Imo State mbọsa, gị nwa afọ Igbo were kamera ka ividio onye Hausa orito ọnọkọta kwụọ gị etika kwụrụ pa na be nna gị. Ụmụnne ya rọsha gị mee escape.
wepụta maka asta abụọ gị etu esi emegbu anyị na Igbo dị mma. Anyị kọcha ugbo were efi Jezọs richa ihe anyị kọrọ. Nwere n'etinye anyị win kpo president anala anyị the power. She's for something years enwebeghị onye Igbo bụ etipika onye Enugu, Anambra, Imo, Abia chịrị Igbo anụnwa chịrị Nigeria as a president. Ọ na ihe toro uhie, ọ na akwụkwọ anyị erughie. Mana Igbo anụnwa anyị na-ekwu bụ one of the richest community in the whole West Africa. One of the richest community. Ejesim Lokoja bata. Maka chonye ọbụla amụ na Lokoja too na Lokoja ruo to my age wee bịa Ọnịcha. Oge eche na o jiri obodo Igbo. Ejesim Lokoja bata bana akpa Abajala na Lokoja. Onye ọ na-amụ na Lokoja too na Lokoja toro to this our age wee bịa Ọnịcha. Oge eche na o jiri obodo Igbo. So ihe na yo ndị Igbo ma gwa na so ndị Igbo nụkwara the same of ụmụnne ya kpọpụta ya. Ihe na yo biko dododo mụ Mathias Ezeaku ji obi ọcha m na yo. Ọbụna Nnamdi Kanu na-enupụrụ n'isi. Ọbụna na-akpali na-akpali. Ọbụna nwere ihe ọjọọ mere unu bawa Igbo prominent people, government official. Gbaghara unu. Anyị nwere mmadụ dịka Bianca Ojukwu na Igbo. Ọkwana voice ka ị niile. Asọ gị bịa bụ onwe gị. A na-ekwu na onye dị otu agwụrụ. Onwe ihe aja anyị ji wee dowe gị na that position. Onye ọbụla nọ na great position, you are there to speak out for the good of the less privileged, for the good of your people. A na-asị na nwunye Ojukwu kwuru okwu dị otu a, na ọ nọ na court mbosi dị otu a, na ọ jekwuru president. Yo ya maka otu a bịa ka nwunye Ojukwu nọ taata, o nwere he has what it takes to visit Tinubu, nwee meeting. Ọ dị proud video post na ọ bịara iyo maka release of Maazị Nnamdi Kanu. Ọ dị ka anyị chere na nọchi oyi. Anyị rapụ onwe anyị otu a, ọ ga-emetụkwa onye ugwu metụ onye nta. O metụ Dave Umahi bụ the Minister of Works. Yes, n'ọfịs ya achụpụsị anya some months ago ka last year. Ụmụ ọrụ ya nọ under him na-akpali ya na-abagharị ya chọ ihe fọrọ ya bụ itivi n'Osabiog. Oyowazie biko. If Hausa man is the one in that position, nobody who damn you, which Igbo man can talk to Hausa man in that Dave Umahi's position. Dave anachi na yo biko. Onye Hausa na-aba. Ana-abagharị ya mbaka na abala nwatakịrị. But I must tell you, onwe ihe ga-eme ka onye Hausa bụrụ Minister of Works. Makwa ihe ọ bụ na position aka the whole Southern East governors. Makwa ihe ọ bụ onwe ihe ga-eme ka ọ bụrụ onye Hausa nọ that position. Ka onye Igbo nọ under him pụta kparịbịa publicly na video na-atinye na Facebook. Maka na o chiri ha warning na ha na-abịa ọrụ late. Ịbịa ọrụ late enye gị punishment. Oju okwu ụnụ ụgwọ. Ojiri ụnụ ụgwọ salary. They messed Dave Umahi up. Ekiriche m David ebe nwana anyị nwoke na yo ha mgbaghalụ. Si na anyị nwezi ọnụ okwu na be anyị. Anyị dị ka ndị enwe. Kedu ebe anyị ga-ebido? So mụ bụ Mathias Ezeaku Ejiofor na yo biko ụmụnne m ndị Igbo. Gọvanọ Enugu, Gọvanọ Anambra, Soludo anyị fụrụ aka gị. Ma mgbe ise picture Nnamdi Kanu na Aba na dowe n'Ọka, si release Nnamdi Kanu for you. Na ị ga-analụ shoti. You tried your best. Mana ike agwụ n'ụnụ n'ọrụ a biko chịkọta m. Onwere my brother ka m gwa gị eziokwu. Ịma ngwa m na the whole Eastern governors bịa n'ọla otu a, the whole Eastern senators kpọọ meeting maka ihe gbasara Nnamdi Kanu asị na fa na-eji Aso Rock to plead with the federal government ke release Nnamdi Kanu. Kama release enye ya condition. Ị gaghị agwa m na ha ma gị ha ntị. Mana ọ dịka ihe a na-eme mụ na gị ka ọ na-emewu ha nwa maka anyị na-afụ ha nwazi iron body anyị nwere n'ala Igbo. Mana ọ dịkwa ka otu a mụ na gị si nọ na Nigeria ka ha si na ọ dịka ha nọ ụjọ. I don't know. Because isi m nọ ego o nwere ha ncha bụ dara ogbenye.
They're all millionaires in dollars. Ego. So kedu ebu dị isi ke merụ na Ebonyi si bịa n'ọzọ anyị okwu n'elu gba. So mụ nwa Mathias Ezeaku na mayo Igbo politicians. Apiko ọcha na nwanne eje biko je na-egopụta nwanne anyị nwoke. Ọ ga-abụ nkwute credit dịrị anyị Igbo be anyị. Anyị dị emena na-agbapụta Nnamdi Kanu ka anyị gbapụta ka n'Igbo. Ofu Biafra anụnwa ka a nụrụ ọgụ. Gbuo ihe niile egburu, jide Ọnịcha niile gbarie. Wee nye anyị 22 pounds. Ebido n'isi. Ofu Biafra, ihe aba ideology, you can't kill it. Ọ bụrụ ọsọ Nigeria na-eme agitation for freedom. The same Biafra idea kịta ka Nnamdi Kanu bịakwa wete. N'ụdị nke ya, ka o si wete ya. Mana ife anyị na ya ọ bụ, sirapụ ihe neta n'abalị ya bara anwụnta, si wepụta Nnamdi Kanu n'ime. Maka Chineke ọ bụ ntị ọjọọ na ndị Hausa na ndị Yoruba tọọ Nnamdi Kanu nga. Nshọt ọ bụghị Hausa na Yoruba tọrọ ya nga, ọ bụ na Nnamdi Kanu unu rapịa na pikọt ọ ya eje atọ Nnamdi Kanu nga. O nwekwa onye Igbo nweziri n'okwu n'ala Igbo ka m gwa gị eziokwu, you can't talk. And some of us na-agba mbọ ihe dị agha ka ihe ghara imebi n'ala Igbo. Kedu ihe na-eji anyị nwa ga-eji tinye na-agbade mbọ na-etake the risk? Mamife mgbagharị today na hospital ndị nọ conscious ebutesi ụlọọgwụ ma obere nwa ihe njepụta ebe a after 3 I was helping them. Ama so many things ihe m ji ọnụ ma nje okwu a liberate na Igbo thousands of people. Mama, how many homeless people nyegolo ụlọ gosi nọ na atọ m ụtọ ka Igbo karịa London mma. Ihe na-echu mụrụ every day bụ how can we show London na anyị nwere the same isi ha ntutu ha nwere? How can our land be better than UK? Ka onye ọbụla dị mma wee na Igbo leaders. Kedu ebe anyị ga-ebido? Kedu ebe anyị ga-ebido? Agwa maka echi. Anwụrụkwa Nnamdi Kanu tọọ ya nga, gị nwa ya bụkwa ofe nkupu. Ihe na-agwa gị bụ eziokwu. Ewere Nnamdi Kanu na-eku ụmụnna ya onwe onye anwụrụ Nnamdi Kanu tọọ ya nga, gị nwa bọsị nke gị ọ ya bụ ofe nkupu. Bọsị nke gị ya bụ ofe nkupu. Number one, Nnamdi Kanu bụ somebody man over 60% of ndị Igbo na-eso. That start announce na atụrụ ya nga. Obi ndị mmadụ dị ka awụrụ ha ice water. If not for anything, for the love so many people nwegoro ebe ọ nọ. Ndị Igbo leaders kwesịrị stand with him, wepụtagodi ya n'ime. Wepụta ya n'ime. Nnamdi Kanu akarigo iwepụta n'ime dowe ya na East ebe a, gwe ya na nwere ebe ọ na-eje. May house arrest. With a security. A governor of a state can do it. Wepụta ya dowe ya na ụmụ ahịa, gwe ya na nwere ebe ọ na-eje. For now. Polu security kponye enwe ebe ọ chọrọ ije within Nigeria, you will escort to jail. This should not escape out of this country. Government can pay those. How many policemen? 7 policemen can do that. 6 policemen can be his personal security. Enwe obana eje anaga ide anaga. Uche ka ejiko na-eme ihe to protect where you come from. How far? Buhari saw no the war. Buhari, he was a general during the war. He gave commands to kill during the war. Later, Buhari ruled Nigeria as a president again. Buhari have ruled before and still rule Nigeria the second time.
Ndi Igbo kedu emedenu na abụbere president during the war mmadụ onye general Ndi Igbo jidere Hausa gbuo ndị mmadụ. We are only in our territory defending ourselves. Mana ihe niile agburu ndị mmadụ during the war mechakwa chia Nigeria. Buhari gburu egbu during the war. He was a general then. Mese chia Nigeria before. Chitekwa azụ na nka chia Nigeria. Chia Nigeria for complete 8 years. After 2 years, ochisi Nigeria onwụ, which means o ji anya ọnwụ chia Nigeria. And ọ nwụrụ ọnwụ ike, ọ nwụrụ na nka. Buhari nwụrụ ọnwụ ike, ọ nwụrụ ọnwụ chi, ọ nwụrụ na nka. Mụ na gị nọrọ eji anwụ, amasị na anyị nwụrụ ọnwụ ike. Kedu ebe anyị kwa agwụ? Onye ọ na-afụrụ ihe mere during Peter Obi na Tinubu. Peter Obi ada akwatuo Peter Obi. Kedu ebe anyị ga-ebido? Protectors. Ezeaku is crying. Igbo leaders protect us. Protect us, Igbo leaders. Protect us. Protect us. Our land is not safe. Somebody anaghị asụ Igbo ga-abịa ebe a bụrụ kidnapper na-eburu ndị be anyị. Nwanne m nwoke anyị je nụtara nwaanyị na-akpọ ugo mbọsị ya. Ruo Anambra State University gbarịa m nawa abịa si ebe a ka ọkọ ọtọwa nawa ụmụ ndị Fulani nyanwa ji onye ya confess na ọ bụrụ ndị Igbo ndị Fulani confront ya with AK gbaa Highland ya pieces kidnap onye na nwunye ya dobe ha n'ọfịa for 3 days. Nwaanyị o je nụta onye ụmụ here. One of our member, the wife is a lawyer, him himself is a lawyer. And then when you take, you go in. You do it, dinner when you need more here for complete 3-4 days. At Warramson. Now, you go by here and you body I'm here. Say that, child. My own village, now was a Mihebubo, na Benham, so also go back here, the guy in our cause. No protect her now. Only of not put in the name of not really protecting the Igbo can go against you. Even if the person is doing it in a wrong way, the person the Igbo get folia because we are bleeding. Ogo no what the kind of me in a wrong way to do for the politicians or twist what here protect and the Igbo. Ebob Nanam the kind of see major I'm very sorry. I moon the Igbo na Sibiku no balo. Anambra State Governor Baalo, Enugu State Governor Baalo, one I nwoke Imo State Governor Baalo no, nke Abia Baalo, nke Ebonyi Baalo no, biko no, mandi chiburu na mbụ. Aije ihe mere anyị saja asụla asụsụ onye ugwu anaghị anụ kịta ma onye mfe mmanụ anaghị anụ ayo no biko no. Ihe ra ya n'ime anyị na. Kedu ka ya esi na-negotiate with a bandit? Area ni Igbo mewere exist inu go na je toro ụmụaka na school ụmụ agbọghọbịa na school nugo na ndị Igbo na-eme ha dị eme ntọ mana na ihe na-eme kịta na ugwu Hausa some days ago je toro chibon ụmụaka again chibon girls atọbụrụ ha ncha musigo ha bụzi grandmother kịta atọrọ nwa gị tara afụ mma gị bụ 9 months Monya, Bogia Primary School, Gacha, Ba Secondary School, SS1, and the Hajato, Hajato, JS1, JS2, SS1 and SS3. Umaka Puchagola de go macho. A brofa be mafia, share any more dinner womaka, break chair virgin. To watch him. Omaka not 2 years, 3 years, they were adapted to their culture there. He said, we're not a terrorist. Yeah, name no go some wake about at age. You know na be aburu maka secondary school. Protect one eye. Magaba abu ego like na achụ anyị n'ugbo. Ọzọ kwa dị akọ ndị Igbo ga-aka mụta ndị strong. Ha gbalatakwa bịa palọ na. Cheke ma ndị polisi na-akwụ n'ụzọ. Otu esi treat onye Igbo ga-esi treat onye na-asụ Hausa.
telling you. Nje kwuri ya bụ anaghị nọ under siege biko. Biko. O dị nnọọ ka anyị nwezini stand. Kedu ground anyị nwe na Nigeria? Kedu ground anyị nwe na Nigeria na azụ onye Igbo? Gwakene m ihe mere anyị kịta na anyị bụ Nigeria na Igbo man bụ a Nigeria man. That is gwagodo m ofu ihe mere ya. Ọ nọ na-eru anyị n'okwu. Chief of Army Staff bụ onye Igbo. IG of Police bụ onye Igbo. President of Nigeria bụ onye Igbo. Chief Judge of Nigeria bụ onye Igbo. Ka na ya bụrụ mmadụ. Ke the tribe mekere Nigeria ma a na-agụ Hausa, Igbo, Yoruba. These three tribes. Mana anyị bụ ndị meriri emeri. Yes, ya dị oge ya taa anyị bụ ndị meriri emeri. That's just it. Na ndị ahụ meriri emeri nwekwe ka anyị si anụ ọgụ ka ugwu anyị dịgodo atọ. Ụmụnne m atọ na m dịka anọ ngadị. Oye mediko onye Igbo chia Nigeria 2027. Na-ajụgo na enwede onye Igbo ga-eji anya ọma pụta ịzọ president 2027. Onye nsị ga njọ ndị Igbo. Enwere onye Igbo ọbụla isi kpakọrọ ọnụ na nkwesị pụta ịzọ president 2027. Ihe niile mere giri na Tinubu na Peter Obi. Tinubu mechie win. Kedu onye Igbo ga-enwekwezi ele pụtakwa bịa zọ president? Money choice bụ ịyafu ego gị igwu egwu. Ihe gbasara Tinubu na Peter Obi egwu doga ya na ha sisira pụrụ future na this place belongs to them. Ụfọdụ ụmụnne anyị na-akpọ akpụ isi ala. Ha rapụgo okpukperechi Christianity join okpukperechi ndị ịkpụ isi ala. Ndị nke Igbo joinere ịkpụ isi ala na-azazi Mohammed, Chinedu, Ibrahim, Ifeoma, Aisha Chinenye. Ibiko ka anyị na-ayọkwu unu ewetakwana violence unu ewetakwana violence Islamic religion na ana Igbo. Unu ga-akpụ isi ala unu kpọwara onwe na isi ala. Mana that Islamic violence war unu ewetana ya na bai. Iche ka ebe ni Islam take over enyechere na abro those reproducer of those ndị achọpụtara Islam ihe dịka Saudi Arabia, Qatar and Dubai. All this way mana ha ọha nwe Islam. Jee nene ndị ahụ enyechere fenye, they are killing themselves every day. Every day. Onye Igbo continue ihe niile ihe mmasị sa amụrụ m na nwatakịrị na-eto obi ichu Igbo wasị gị ekwukwa na ichu ọnụ na ya akpọrọkwa gị na ya egbukwa gị n'okwu onye Igbo. Nnamdi Kanu bịa metụ some boys apụta na Igbo, be bold to speak the truth, fight for freedom. Keta ha ọchị ọkwa n'ichi ya azụ ekwukwa na. Yes, kọsatọ Nnamdi Kanu ya yi azụ akwazị ekwukwa na. Ihe isi ka dị Nnamdi Kanu n'ike. Ka oyibo keke ya asọ, mmanwụ keke ya ama, opposition keke ya nọrọ, is a prince, is a UK citizen. Ife anyị na-eme onwe anyị dị ọgwa mma. Ihe unu na-eme anyị adị ọgwa mma. Ife anyị na-eme onwe anyị adị ọgwa mma. Ihere juru m anya, tata nina dị m confused. Arinze onu nwa ndị nke bi obodo Igbo. Eziokwu, I'm telling you, arinze onu nwa. Kosa anyị nwa bi ebe a na-afọ dị ha with suffering dị ebe a, obi na-elewa m. Omi jụọ m ihe mere na some people kweche ha nwụọsị nye ha n'obodo Igbo, all this mess. Onu nwa bi etere obodo nwere akwụkwọ dị ka America na Canada na Europe, I'm telling you. My brother, bodo tiriti. Onweghị ebe ka ebe ga-ebido ọkụ adịghị na as I'm talking to a touch ka m ji eme program no light. 21st century mmadụ enweghị ọkụ n'ebe.